That's the team message. One of you That's the team message. It's the Chief Larry. One of you Ojúlọ ẹ̀ bọ̀. Ọ̀rọ̀ akadìlẹ̀ ewu. Wọ́n lé fún náà fọ́nà àkọ́wé yẹn. Yàgò nípa ìmọ̀ adé. Iyán mi ń ẹ̀mẹ́.
rutere ezinụlọ ọbụla nọ n'egwu aka. Anyị nwere ego dị nke ọzọ na Krismas ya adịghị onye ọbụla nọ na Emmanuel Bakabano ọ bụ NEPA ahụ dị ire maka ihi na etu isi wee mee onye ọbụla bụ onye afọ ọkụ ahụ ya ka anyị ji wee lechaa ya wee sị maka na nyere mmadụ mmiri ihe ọgwụ nyere ihe niile maka na inwe mmiri nwe ọgwụ inwe nwe mmiri ọkụ gere dị mmiri ya jụrụ oyi ma ọkụ dị mmiri ya jụọ oyi ọkụ dị lele telivishọn ọkụ dị pres akwa ọkụ dị obi aṅụrị agba gị ọkụ dị ihe niile adịghị ihe ndị a niile mere anyị ma agụtacha ya ka anyị ji wee n'anya were si na enwerikwana etu anyị ọha anyị mana the little we have ka anyị ga-enye gị an honor and a word of honor I represent to you. When I hear ọkụ na-enye ife ndị ntorobịa one of Igbo. Please. First year so that I can get it. Go this way. Ala akwụkwọ aka ebe a.